Igbo bụ Igbo ekelekwa m n'ọzọ. Enwere ike ya bụrụ na ka nabata bata o nwebeghị ihe mebiri. Ihe a bụ ohere ụtụtụ ọmanụ. Matakwa na ọka bụkwa n'isi mbido telivishọn ka anyị si ewetara uru ya bụ ụtụtụ ọmanụ. Anyị na-asịkwanụ onye rie dachi ụzọ ọ sịrị nwanne ya mezie gịnị. Ibi ndụ ziri ezi kwesịrị ekwesị mgbe ọ ga-abụ achọrọ ime ihe atụ asị ụdị onye dị otu a ọ bụrụ ma ọ nọrọ ya a ga-ame ya bụrụ na onye ahụ na-ebi gịnị ezi ndụ. Onye a sịrị jide nke o ji nke o jide mma jisie ya ike. Ụmụ Igbo ama m na Chineke unu hụrụ Chineke n'anya ife Chineke na-adị unu mma unu jisie ya ike dịka anyị emetụla aka ịmata n'eziokwu is it fitting for a child of God to behave anyhow? Ọ dị mma o kwesịrị ọ masịrị nwa Chineke ibi ndụ otu ọbụla masịrị ya. Ebe anyị rụtụrụ aka anyị akọwapụtala otu anyị nwere ike kọwaa ya karịa ya onwe anyị dịka mmụọ nsọ nwere ike ịtụziri gị aka. Anyị abatazie na agba nke a ijizi gị bụ what effect will your conduct have on others? Kee ihe mmụta agwa gị nwere ike ime n'ebe ndị ọzọ nọ. Ndụ ndị mmadụ ndụ na-ebi akparamagwa gị kee ụdị ihe ọ ga-enye ndị ahụ ka ọ hapụ ịdị ka anyị nọrọ nnọọ ka anyị kwuo nnọọ na-abụghị gara akwụkwọ nsọ ka anyị tinye anya n'akwụkwọ nsọ ka anyị gụọ ndị Corinthians nke abụọ 2 Corinthians chapter 5 verse 1 ka anyị mara ihe ebe ahụ kwuru. 2 Corinthians 5:1. Okay. Pekwa akwụkwọ nsọ gị na-emepe ya ebe ọ bụla ị nọ mepee nke gị anyị na-agụlụ ị na-agụlụkwa maka ọ bara uru. Ọka ọbala ụlọ ndị na-azụ ime mmụọ. 2 Corinthians ndị Kọrịntị nke abụọ isi nke 5 amaokwu nke mbụ na-asị n'ihi na anyị matara na asị na akwaturu ụlọ nke ụwa bụ ụlọ ikwu anyị anyị nwere ụlọ ewuru nke sitere na Chineke ụlọ a na-ejighị aka wu dị ebighị ebi n'eluigwe. Amen. O nwere ihe ịghọtara ebe ada Jizọs nke bụ eziokwu bụ onye ọbụla na-agba ọsọ a n'owuwe anya ị ga-agba ya n'eziokwu nwere olileanya na ndụ m na-ebi ọ bụghị n'ụwa. Ị ma na anyị dị ka ụlọ anyị ga-abụ ụlọ ọ ga-agba abata mmiri ama anyị ga-abụ ụlọ ọ ga-agba abata n'ime ya anwụ atụwa onye ahụ anyị ga-abụ ụlọ ọ ga-agba abata n'ime ya a ga-enwe udo a ga-enwe ntụziaka ọ bụghị ya a ga-enwe ọganihu ọ bụghị ya. Nwa Chineke ọbụla kwesịrị ka ndụ gị nwere ihe ọ ga-akụ na ndụ onye ọzọ mgbe ọ ga-abụ mana o nwere ụfọdụ ọ na-abụ ọ bụrụ ebe esemokwu dị asị ha hapụ ọ bụrụ na Chukwu mmabata ọ ga-ekwu nke bụ eziokwu anyị ga-ama nke bụ eziokwu maka na ọ na-ekwu na ọ bụ onye eziokwu maka Chukwu mmaba enye eziokwu ya na-ebi ndụ dịka Chineke siri ya mee gịnị. Ada Jizọs anyị na-asị will it be good a testimony to have unsaved seeing you being saved one gị ma gbapụtagoro ya na-ahụ ọgwụ dịka o nweghị ihe dị iche n'etiti gụ na ya ọ bụ ihe dị mma. Isiokwu a bụ nnọọ isiokwu gbara ọkpụrụkpụ isiokwu dị mkpa isiokwu anyị kwesịrị ịda anụ mgbe niile ege ntị mana ikwutere gị mgbe sị na ụlọ ọbara iketa alaeze eluigwe. Iwu nwere akọ nchọ ka nkọ bifo nze afọ ajụjụ a o nwere ofufe ife a na-akpọ ndị a na-emife n'ime onyonyo nnelelu nọ n'ụbọchị aka nnele ya owefu nọ na ndị na-eme ihe ejije nwatakịrị a na-eti nna ya na-akwa ya ihe a na-eme ha n'ihu ohere ka ọkụ mmụọ na-eti nna ya na-akwa ya onye na-agbatasị ya kedu ihe na-etiri nna gị ife ọsịa ka etibe ihe okuzile ka esi aṅụ mmanya ka esi ese nke osise ka esi eme nke ọgwara na-enwere ọkụ mmụọ na ọgwara na-enwere ihe a na-akpọ alaeze na ọgwọzi ekwere ka esi agụ akwụkwọ nsọ na nwere ka esi eme ozi omume mgbe na-echara ya n'ụwa mgbadu wesi na ihe abụ ihe na-eme ajụjụ asị o nwere ụlọ ọbalụ ibi ndụ ka nwa Chineke ọ jụrụ ejeme gịnị bala anyị ekwudo gịnị ị ga-eketa alaeze n'igwe ọ ga-emekwa ibie ezi ndụ ị ga-eme ka ị kpọrọkwa ndị mmadụ ọ bụrụ na ọ gị bụ nne
ịkpọrọ nwa mee gịnị baa alaeze a na-ekwu maka ya. Ọ bụrụ gị bụ nna ịkpọrọ mee gịnị baa alaeze. Ọ bụrụ ndị agbata obi gị, ọ bụrụ ndị ọlụ gị, ọ bụrụ ebe ị na-alụ ọlụ, ebe ị na-azụ ahịa, eso mana onye a bụ onye na-ebi ndụ ka nwa Chineke. Ịma na onwe ndị wu asị na ọ nara eje eje, ọ nara ana ọ bịa nnọọ gbachie ụzọ. Ọgada gbachiri ụzọ baala alaeze adị pụtakwa na-apụta adị maka gịnị? N'ihi ndụ ha na-ebi. N'ihi na ịnecha ya anya o nwere ife ga-egosi na n'ezie na ọ na-ejekwa ọ na-ekpekwa ekpere. Ịma na onwe ndị na-ekpekwa ekpere, ọ na-ekpekwa ahụ. Ịma ihe mere Ada Jisọs, ịma mgbe ụfọdụ ihe na-adị eme anyị bụ ụmụ Chineke, mgbe ụfọdụ emegheri maka m kpere ekpere Chineke za m apụtaghị na mbụ onye ezi omume. Maka na m kpere ekpere Chineke duru ebe o kwesịrị idu m, agụnyeghị m na mbụ onye ezi omume. Onye ezi omume agbanyeghị na ngara ụka ga-abụnye ha nnukwu ego. Ọ bụghị onye ezi omume. Ọ bụ ezi na ụmụ ihe ndị a na o nwere ihe ọ gụnyere, ma nke bụ eziokwu bụ nke ụdị ndụ ị na-ebi dịka nwa Chineke. Ọ bụ nke ahụ bụ nke kachasị. Bụ ya kachasị. Ịma na onwe m achọghị na okwu nọ, mana onye ọbụla na-ebi ndụ nwa Chineke n'ezie ka anyị ghara ịtụkpo onwe anyị asị. Ịbụ nwa Chineke, ịma ị na-ebi ndụ kwesịrị ekwesị, ịma ị na-eso ụzọ kwesịrị ekwesị, ịma so ị na-enecha onwe gị anya sị ndụ a na-ebi tata. Ana m asị ndị mmadụ na-asị ha biko ndụ ị na-ebi tata, biko ọ bụrụ na opi ike daa kịta onye ọ ga-eje ịjụ ajụjụ ebe niile na-ada bi opi ike daa kịta, ị ga-adịkwa na ndị Jizọs ga-asị bịa zuru ike nwa m, bịa zuru ike nwa m nwoke, nwa m nwaanyị, n'ime gịnị ịlụgo ezi ọlụ. Biko ọ ya ihe anyị na-ekwu n'ụbọchị taa, ndị na-eso ụzọ nke Kraịst, ka anyị na-anya ka mkpụrụ anyị na-amị bụrụ mkpụrụ nke gịnị na-enye Chineke otuto. Ọ sị let your light so shine. Ka ngede n'olu ndị iti. Ọ sị let your light so shine upon all men that when they see they will do what? Glorify God in heaven. Ka ndụ ya mee gịnị mmụọ dịka ife. Ọ ya bụ mgbe ndị mmadụ na-ene ndụ ị na-ebi ebi anya etu isi eme biznes gị. Ụmụ ụfọdụ na-asị gị olu ha na-abịa sị gị biko rapụkwa na nke a azụmahịa ya o. Ebe ya na-azụ ahịa nwa Chineke mba o kwesịrị ịdị otu ahụ. Ebe ị na-azụ ahịa ebe ị ga-esi gosipụta n'ezie na ị bụ onye na-eso ụzọ nke Kraịst. Ebe ị na-alụ ọlụ, ebe ọ bụrụ ife ọbụla ị na-eme, njikwa ekwesịrị igosi na ịbụ ndị na-eso ụzọ Kraịst. Mgbe ọzọ ife ọzọ anyị ga-ejikwa wee nọ na-eme ka ịma na gị bụ onye nchụaja. N'ezie ka ọ esi wụrụ na ịbata n'ụlọ ụka ị na-achị oluzi ọ bụ sọsọ nwunye gị na ụmụ gị ọ dị mma, mana ọ bụ na ị nwee ndị na-enyekwara gị aka na ha na-ebi ezi ndụ, ha na-akpọkọta ụmụ Chineke, ha na-abịa gịnị n'ime Chineke, na ha na-eche anya otu nwaanyị a si ebi ndụ, otu nwoke a si ebi ndụ site na mgbaghara, site n'ịfụnanya. Ọ na-atọ m ụtọ. Achọ m ka nsole mara ebe ọ na-eme gịnị, ebe ọ na-eje efe Chineke. Ada Jisọs ọ bụghị napụghị okwu n'ọnụ tupegodi. That's 2 Corinthians chapter 5:17. O nwere ihe n'ebe ahụ. 2 Corinthians chapter 5:17. Ọ sị ya mere ọ bụrụ na onye ọbụla dị n'ime Kraịst, ọ bụ onye ekere ọhụrụ. Ihe ochie agasiwo, lee ha aghọwo ihe ọhụrụ. Lee n'ihe anyị na-ekwu. Mgbe ụfọdụ anyị na-akọ akụkọ dịka anyị kọọ akụkọ ife. Unu nwa bụ ndị iti, ị nwere ike ịgụọ ya n'olu iti. Gụpụtagoro ya n'olu iti. Ọ sị therefore if any man be in Christ, he is a new creation. All things are passed away, but behold, all things become new. Now, ka m gwazie gị nke bụ eziokwu. Akpọrọ gị nwa Chineke bụ na ụdị dị mbụ abụghịzikwa ihe ga-abụ. Otu a ndụ ị na-ebi aghọọla ihe ochie. Kwee ka ndụ ọhụrụ mee gịnị? Bata n'ime gị. Maka ndụ ọhụrụ ịbata n'ime gị bụ ime ihe Chineke chọrọ ka ime. Ọ bụzighị ihe anụ arụ gị chọrọ ka ime, kama ọ bụ ihe mmụọ nsọ chọrọ ka ime bụ nke ị ga-eme. Maka onye sị m na mmụọ nsọ anaghị ekwu okwu, onye ahụ anaghị emeta ya. Ma ọ na-adị eju m anya ndị ụkọchukwu
ndị ụkọchukwu mgbe ụfọdụ nke ndị iti na-akpọ pastọ maọbụ reverend maọbụ fada ụdị ndụ a na-ebigasị mgbe ụfọdụ werezie anya legide n'ego abụkwaghị na mkpụrụ obi maọbụ obi ekwesịrị ilegide gịnị ilegide anya ọcharacha gbute mana ụwa ọma Afrịka chelụkwa ihe kpatara ịma na mgbe ụfọdụ nneta na amasị ekene dịrị Chineke onye kechere nnọọ ụwa niile jee n'elu n'ọlụ ma gịnị were okwu a mee gịnị wee tọsara mmadụ ị chọrọ ya na Hausa ọnụ ya ị chọrọ ya na ndị ofe Yoruba ọnụ ya ị chọọ ya n'oyibo ọnụ ya ị chọkwuzie n'Igbo ọnụ ya biko nye kpatara o ji dị mma na ịma na elu a na eze n'igwe ịmasịkwa Chukwu ọ maka na onye ndu m sịrị m mee ya otu a ọ maka na onye nchụaja sị m mee ya otu a ife Chineke ga-ajụ gị biko kedu ka isi wee mee gịnị ka isi wee bi ndụ gị nye kpatara o ji ka mma biko ka ị werukwa akwụkwọ nsọ a bụrụ ebe gịnị ebe ị ga na-agbado ụkwụ ebe ị ga na-azụgụ nri anụ arụ nri ga na-eri ma Bible sị na man shall not live by bread alone but by every word that proceeds out of the mouth of the living God. Site na achịchara ọ bụghị ebe mmadụ ga-adị ndụ naanị ya kama okwu ọbụla nke sitere n'ọnụ Chineke pụta ebe ahụ ya bụ okwu a ka ndụ biko buru ya gụọ ya n'ime onwe gị mmụọ nsọ Chineke na-agwakwa onye ọbụla okwu ọ bụrụ ọsọ ndị na-achụ nchụaja ụwa Afrịka ọsọ ndị nchụaja ka mmụọ nsọ Chineke na-agwa ya ịma ihe mere m jiri kpọọ ndị nchụaja abụ o nwere ebe a na-elekwasị anya ịma nwa Chineke mee ihe ugbu a ọ na-eji ude ọ na-agagharị mba niile mana ọkwa ihe onye ọzọ na-eme onwe ya anụ maka ya onwe onye ga-anụ ọ bụ ya mere nwa Chineke ga-eji enwe mkpachara anya ihe ọbụla ọ na-eme dụọ onwe gị ọdụ tupu mmadụ abịa dụọ gị gịnị ọdụ nke bụ eziokwu bụ na okwu Chineke adịghị eme ya mgbagha ịhụla ebe anyị gụpụtara 2 Corinthians 5:17 ma ọ nweghị ebe ọzọ ị ga-ejide aka jide ebe ahụ n'ihi na ekewo gị ịghọwa ihe ọhụrụ ihe ochie agabigawo ma lezi ihe niile nke nọ n'ime gị ma nke gbara gị gburugburu agawa ihe ọhụrụ ya bụ na otu isi elebu ihe anya mbụ ọ bụkwago taa ka isi ele ya otu isi eche echiche kwesịrị ka ọ gbanwee o kwesịghị dị otu ahụ dị mbụ dịka ọ na-abụ ndị mmadụ mejọọ gị mbụ gị si never over my dead body ihe overstatement anaghị ekwu ya ekwu nke a bụzi onye mmehie gị ile ya anya gị sị Chineke mere gị ebere ebe ọ bụla ọ dị taa agakwala ebe ọbụla ọ bụrụ na anyị laghachita anyị ebido n'ebe anyị kwụsịrị biko agakwala ebe ọbụla anyị na-abịa chere anyị